Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ nna Josef. N'ihe ọmụmụ taa, anyị ga-agakwa n'iru ịhụta ụzọ ihe anọ bụ nsogbu n'ime ndụ Jekọb nke kpakọtara ndụ ya ọnụ ma mekwa ya ka ọ bụrụ onye ga-azụpụta Josef. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị ka na-akwa n'iru n'ileba anya na ndụ nna Josef bụ Jekọb. Nna Josef, cheta na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 28 malite n'ahịrị nke 28 ruo na nke 35 ka anyị were ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ nsogbu anọ nke Jekọb, nsogbu na Betel. Anyị hụrụ na ọ ka jupụtara n'uche nke onwe ya. Anyị hụkwara nsogbu na Peniel, ebe Chineke na-emeso uche nke onwe nke Jekọb. Na nke mbụ na mbụ, anyị hụrụ nnọrọ onwe nke mmadụ mgbe Chineke mere ka ọ nọrọ onwe ya naanị. Anyị hụkwara inye ahụhụ nke sitere n'aka Chineke. Na njedebe nke nnọkọ anyị hụrụ mmegide nke mmadụ. Anyị sịrị na mgbe inye ahụhụ nke Chineke kwụsịrị, ihe ọzọ na-esote na mmeso nke Chineke nye Jekọb bụ mmegide nke mmadụ. Ọ sị, mgbe ọ hụrụ na ọ pụghị ijide ya, o metụ isi ọsụ ya, isi ọsụ Jekọb wee pụọ n'ọnọdụ ya mgbe ya na ya na-agba mgba. Ị hụrụ ya? Nsogbu karịsịrị ike dịka anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga mgbe anyị na-eleba anya na ndụ Jekọb bụ imeso mmadụ onye dị ike, mmadụ onye dị ike n'onwe, mmadụ onye dị ike n'uche nke onwe, mmadụ onye ihe jupụtara n'ime oge niile bụ uche nke aka ya. Jekọb guzogidere, mana Chineke gara n'iru imeso ya. Na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị na-ahụta ike Chineke dị ka ọ na-emeso ike Jekọb, ime ka ọnọdụ n'ọnọdụ nke ọ chọrọ ka ọnọdụ. Anyị na-ahụ Chineke ka ọ na-achọ itisa Jekọb ka o nwee ike ịkpụgharị ya ọzọ ịbụ ụdị mmadụ nke ọ chọrọ ka ọ bụrụ. Ugbo enwere ihe dị mmasị banyere okwu a, nke bụ isi ọsụ ya ịpụ n'ọnọdụ ya. James McConkie, otu n'ime ndị dere akwụkwọ banyere agba ochie, kwuru maka mkparịta ụka ya na otu onye dibịa bekee. Ọ jụkwara maka ihe isi ọsụ pụtara. Onye dibịa bekee ahụ zara ya nke ọ sị, isi ọsụ bụ akụkụ arụ mmadụ nke karịsịrị ike. Ọ sịrị, ịnyịnya apụghị ịdọbi ya ma ọ bụrụ na ọ dọọ ya. Ọ bụ naanị dịka ọ na-atụghị ya ka ọ pụrụ ịdọbi ya. Ya mere na nwa oge nta, isi nchịkọ nke arụ Jekọb funarịrị ya, o wee daa ngwọrọ. Ị hụrụ, tutu a ga-enwe njupụta nke ngọzi, aghaghị inwe ọdịda nke ndụ nke onwe. Ya mere ihe Chineke mere bụ na o metụrụ aka n'ebe ahụ ike nke anụ arụ nọ, wee mee ka ọ daa ngwọrọ. O wezugara ike Jekọb, ike ahụ nke Jekọb ji kwụrụ n'onwe ya, na-agba mgba nke onwe ya, na-agba mbọ nke uche ya. Chineke wezugara ya. Ị pụghị ịlụ agha nke ọma ma ọ bụrụ na isi ọsọ gị adịghị arụ ọrụ nke ọma. Ị nweghị ntọala nke ị ga-eji guzoro ọtọ ma buo agha. Ya mere Chineke mere ka Jekọb ghara inwe ike, wezugakwa ike ya iguzo n'ume nke onwe ya. Ugbu a n'ahịrị nke 26 enwere mgbanwe. Lee anya ihe na-eme. Jekọb adịghị eguzogidekwa Chineke, ma o nwere n'etiti ahịrị nke 25 ya na nke 26. Site n'iguzogide, ọ tụgharịrị malitekwa ịmakụ. Akwụkwọ nsọ sịkwara na ọ sị, ghaa m ka m laa n'ihi na chi na-abọ. Ọ sị, m ga-aghaghị ka ị laa ma ọ bụrụ na ị gọzighị m. Ugbu a lee anya ihe mere. Ọ nọrọ isi na-alụso nwoke nke bụ nnọchite anya ma ọ bụ mpụta ihe nke Chineke ọgụ. Ọ nọ na-ebu agha, ma ngwa ngwa emere ka ọ ghara inwekwa ike ibu agha ọzọ. Ugbu a ọ pụghịkwa ibu agha ịga n'iru, ọ pụghịkwa iguzogide. Ihe niile ọ pụrụ ime bụ ịdabere maka ndụ ya. Chineke wee sị ya, rapụ m aka. Jekọb wee sị, agaghị m ahapụ gị. Aghọtara m onye ị bụ ugbu a. Akwa m eji ihe niile m nwere dabere na gị. Agaghị m ekwe ka ị laa ma ọ bụrụ na ị gọzighị m. Aga m agwa gị, onweghị ihe ọbụla nke na-egosi ntiwa nke nwoke a dịka mgbanwe nke dị n'etiti ahịrị nke 25 na nke 26. Ngwa ngwa a na-agbanwe Jekọb site n'onye aghụghọ ka ọ bụrụ onye mmakọ, site n'onye na-eguzogide ka ọ bụrụ onye na-esu ike. Ị hụrụ,
nke a bụ ihe Chineke na-achọ ime oge ndị a niile n'ime ndụ nwoke a. Ọ na-achọ ime ka Jekọb malite ịdabere na ya nakwa na nkwa ya, kwụsịkwa iguzogide ya na ịchọ ka o mee ihe niile n'ike nke aka ya. Ma Jekọb emeghị nke a, dịka ọ bụrụ onye jupụtara n'uche nke aka ya. Ọ dịrị ka nwata onye sịrị, apụrụ m ime ya n'onwe m, ma Chineke sịrị ya, ị pụghị ime ya n'onwe gị. N'ikpeazụ o tipịara ya. Ihe nke alụpụtara ka e nyere anyị n'ahịrị 27 na nke 29. Ihe mere bụ na o nwetara ngọzi site n'aka Chineke. Ya mere ọ sịrị ya, gịnị bụ aha gị? O wee sị, aha m bụ Jekọb. Ị maara, ọ bụrụ na ị jụọ Jekọb aha ya, ị ga-eme ka o kwupụta ọtụtụ ihe ọ bụghị eziokwu. Ị gaghị akpọ ya asị, bụ ịkpọ gị onye aghụghọ. Ya mere o kwupụtara onye ọ bụ. O wee sị, agaghị m akpọkwa gị onye aghụghọ ọzọ, kama ana m agbanwe aha gị ka ọ bụrụ Izrel, n'ihi na ịgbasowo Chineke na mmadụ mgba, imeriwokwa. Jekọb wee jụọ ya sị, biko gosi m aha gị. Ọ sị, n'ihi gịnịkwa ka ị na-ajụ ajụjụ banyere aha m? N'ụzọ ọzọ ekwenyere m na ihe nke ahụ pụtara bụ Chineke na-asị ya, Jekọb, ị maara onye mbụ. Chineke wee gọzie ya n'ebe ahụ. Jekọb wee kpọọ aha ebe ahụ Peniel, n'ihi na ọ sịrị, ahụwo m Chineke iru na iru, echekwawokwa ndụ m. Gịnị bụ nlụpụta nke nsogbu Jekọb nke dịrị n'ime ịgba mgba ahụ nke dịrị n'etiti ya na Chineke, nke tipịara onwe n'ime ya? Enwere ọtụtụ ihe ndị m chọpụtara, edetakwara m ha. Na nke mbụ na mbụ, ị nwetara agwa ọhụrụ site na ya. Ị hụrụ ya? Site na mgbe ahụ, Jekọb nwetara omume ọhụrụ maọbụ akparamagwa ọhụrụ. Na mbụ, ị nwetara omume ọhụrụ maọbụ akparamagwa ọhụrụ site na ya. Ọ bụghịkwa Jekọb ọzọ ugbu a, ọ bụ Izrel. Nke a bụ nwogha dị ukwuu, site n'ịbụ onye aghụghọ ruo n'ịbụ Izrel nke pụtara onye isi nke Chineke. Ị hụrụ, nke ahụ bụ ihe Chineke chọrọ ime na ndụ anyị niile. Ọ chọrọ itipịa anyị site na njupụta nke onwe anyị ka o wee mee anyị onye ahụ ọ chọrọ ka anyị bụrụ. Chineke chọrọ ka Jekọb bụrụ Izrel mmalite na mmalite, ma n'ihi njupụta na echiche nke onwe nke Jekọb nwere, Chineke gara n'iru iti ya ihe ruo mgbe Jekọb sịrị, onye nwe m, ana m enyechasị gị onwe m. Ana m akwụsị ịbụ onye m chọrọ ịbụ. Anọkwa m na njikere ugbu a ịbụ onye chọrọ ka m bụrụ. O nwetara ike ọhụrụ. Haleluya! Ị hụrụ ya? O nwetara akparamagwa ọhụrụ. Ọ bụghịkwa naanị na o nwetara akparamagwa ọhụrụ, kama o nwetakwara ike ọhụrụ. Akwụkwọ nsọ sịrị, o nwere ike n'ebe Chineke na mmadụ dị. Ugbu a, ọ bụghịkwa naanị nke a, o nwetakwara nwapụta ọhụrụ. Ọ hụrụ Chineke n'iru na iru, ka akwụkwọ nsọ kwuru. Nke a bụ mmekọrịta agọzi na agọzi. Edere m ụfọdụ echiche n'akwụkwọ m dịka m rutere n'ebe a na ndụ Jekọb. Echekwa m na ndị a bụ eziokwu. Eleghị anya anụwokwa m ha na mbụ. Ọ ga-abụ na m ghọtara ha nke ọma dịka m na-amụnye ugbu a. Ọ dị m ka nnwale nke onye nke Kraịst na-esi n'ụzọ ebe abụọ abịa, site n'ekwensu ma ọ bụkwanụ site n'aka Chineke. Ekwenyekwara m na otu a ka ọ si arụ ọrụ. Ekwenyere m na ekwensu na-anwa anyị ọnwa n'akụkụ ebe anyị na-enweghị ume ka o wee bibie anyị, ma Chineke na-ele anyị ule n'ume ka o wee nye anyị ọrụ. Enwere ọdịiche dị ukwuu n'etiti ihe abụọ ndị a. Gịnị mere Chineke jiri nwalee Jekọb n'ebe ahụ nke ume ya dị? Chineke chọrọ itipụ ike Jekọb ka Jekọb ghara ịdabara n'ume nke onwe ya ọzọ, kama ka ọ dabere n'ike nke Chineke. Chineke ọ chọrọ ka Jekọb bụrụ onye umengwụ, onye na-abụghị ihe ọbụla? Ọ chọrọ ka ọ dị ike, kama ọ chọrọ ka ọ dị ike ahụ n'ime Chineke, ọ bụghị n'ime onwe ya. Ọ rụkwara ọrụ na-arụ ya ruo mgbe o tipịara ya. Edetawo m na ihe abụọ mere Jekọb n'abalị ahụ nke ya na Chineke gbara mgba. Na mbụ na mbụ, etipịara uche onwe ya nke dịrị ike. Mgba nke a hapụrụ apa na-arụ ya nke na-anọgide, n'ihi na akwụkwọ nsọ kwuru na site n'abalị ahụ gaa n'iru, ọ bụrụ onye na-eto ụkwụ. Ọ pụrụghị ije ije nke ọma ọzọ. Mgbe ọbụla kwa nke ịhụrụ agadi nwoke abụ Jekọb ka ọ na-eto ụkwụ, ito ụkwụ ahụ bụrụ ihe na-echetara ya na o kwesịghị ịlụ ọlụ n'ike nke anụ arụ ya ọzọ, kama n'ike nke Chineke. Ọ dara ngwọrọ na ndụ ya niile. Mmadụ nwere ike ịsị, gịnị mere Chineke emeghị nke a na mbụ? Gịnị mere Chineke agbasoghị ya ma ngwa ngwa ọ hapụrụ Bịasheba ka nke a ghara ịnọ ogologo oge? Echekwa m na ihe kpatara nke a dị mfe. Chineke chọrọ inye Jekọb ohere ime mkpebi n'onwe ya maka inyechasị onwe ya. Chineke adịghị emegide ike mkpebi anyị nwere ruo mgbe nke a dịkarịsịrị oke mkpa. Chee echiche maka ohere niile nke Chineke nyere Jekọb ịgbanwe na mkpebi nke onwe ya, ma Jekọb gara n'iru eju ya na ịgbanarị Chineke ruo mgbe onye nwe anyị were ọnọdụ jiri ike ya gbanwee ndụ Jekọb. Mgbe Jekọb na-apụghị imeri n'ikpeazụ, ọ makụrụ onye ahụ bụ onye ọ gbasoro mgba, onye o guzogidere wee sị ya, agaghị m arapụ gị ka ị laa
ma ọ bụrụ na ị gọzighị m. Nke ahụ bụkwa ihe Chineke na-achọ ka o mee ọbụladị malite na mbụ. Chineke chọrọ ka Jekọb malite n'ụbọchị nke mbụ, ka o tinye aka ya gburugburu ya, mmakọọkwa ya, n'ihi na Chineke chọrọ ka Jekọb hụta ngọzi n'ime ya, ọ bụghị n'ike nke anụ arụ nakwa na aghụghọ na n'uche nke mmadụ. Ihe nke abụọ mere Jekọb na Penel, nke pụtakwara ihe, bụ na agbanwere aha ya site na Jekọb ka o wee ghọọ Israel. Mgbe Jekọb jikere ịghọta na ikwenyekwa onye ọ bụrụ n'ezie, Chineke jụrụ ya, onye ka ị bụ? Ọ sịrị, abụ m onye aghụghọ. Mgbe ahụ Chineke nwere ike ime ya onye ọ chọrọ ka ọ bụrụ, Israel, onye isi nke Chineke. Ị ga-achọ ịkwụsị akụkọ ebe a ma sịkwa, n'ikpeazụ Jekọb, anyị nọ na-eche maka nke afọ ndị a niile, imezuokwa ya ugbu a. Ma otu ọ dị, ezi enyi m, ị maara ọ ga-alaghachi azụ. Ị hụrụ ya? Nke ahụ bụkwa ihe Jekọb mere. Ọ laghachiri azụ na ndụ aghụghọ ya, ma Chineke gakwara n'ihu n'ọlụ ya. Ugbu a chọrọ m ka ịhụta nsogbu nke atọ na ndụ nwoke a bụ Jekọb. Tụgharịa n'isi nke 33, sorokwa m lee anya n'ahịrị nke 13 ruo na nke 18. Achọrọ m ịchịkọta ahịrị ndị nke mbụ n'ebe ahụ. N'ikpeazụ Jekọb zutere Ịsọ nwanne ya nwoke. Ha mekwara udo. Ha kpebikwara, ị maara ọ dịwo anya bụ ka anyị kewara. Aga m agwakwa gị ihe anyị ga-eme. Anyị ga-eso ma laa dịka otu ndị. Anyị ga-alaghachikwa n'ebe anyị malitere, birikwa n'obodo nke ndị nna anyị ha dịka otu ezinụlọ nwere obi aṅụrị. Jekọb na ndị otu ya, Ịsọkwa na ndị otu ya, anyị bụ otu ezinụlọ. Ugbu a anyị ihe mere ahịrị nke 13 nke isi 33. Amaghị m na-achị ọchị mgbe ị na-agụ akwụkwọ nsọ gị. Ana m achị ọchị oge ụfọdụ n'olu dị elu. Akwụkwọ Jenesis isi 33 ahịrị nke 13. Ọ sị, ka anyị bulie ije, ka anyị laa, ka m jeekwa n'iru gị. Ọ sị ya, onye nwe m amawo na ụmụ m adịghị ike, na igwe ewu na atụrụ na igwe ehi nke na-enye ụmụ ara dịkwa n'aka m. Ọ bụrụ na achụsie ha ike otu ụbọchị, igwe ewu na atụrụ niile ga-anwụkwa. Biko, ka onye nwe m gabiga n'iru oru ya, ma mụ onwe m ka m na-edu ha nwayọọ nwayọọ, dịka ije ụkwụ anụ ụlọ nke dị n'iru m, na dịka ije ụkwụ nke ụmụ m si dị, ruo mgbe m ga-abịakwuta onye nwe m ruo Sia. Ịsọ wee sị, biko ka m chịrị mmadụ ụfọdụ n'ime ndị mụ na ha yikọrọ bịa debe n'ebe ị nọ. Ọ sị, n'ihi gịnịkwa? Ka m hụta amara n'iru onye nwe m. Ịsọ wee laghachi ụbọchị ahụ n'ụzọ ya ije Sia. Jekọb wee bulie ije ruo Sukọt, were onwe ya ụlọ, ma kwara anụ ụlọ ya ụlọ ntu. N'ihi nke a kpọrọ aha ebe ahụ Sukọt. Jekọb onye ụgha. Ị gwara Ịsọ na ị na-abịa ya n'azụ, na ị na-alaghachi azụ, kama i buru n'obi gị oge ndị a niile na ị gaghị eso ya eche ebe ahụ. Ị nwere ụkpụrụ ndị ọzọ. Ị pụghị ịtụkwasị nwoke obi mgbe ọ bụla ị hụrụ ya. Ngwa ngwa ị na-eche na ọgbawo mgbọ ya na Chineke, chịkọtakwa ndụ ya ọnụ nke ọma, ọ na-alaghachikwa ime ihe ochie ndị ahụ ọzọ. Ugbu a lee anya ihe na-eme n'ihi nke ahụ. Ọ dịghị ka o nwere ike ịgbanwe. Ọ nọ n'aghụghọ ọzọ. Ihe nke alụpụtara bụkwa ihe mere na Shekem. Ị maara ebe isi nke 34 dị? Ọ nọ n'ọnụ ụzọ nke na-eso ya. Ị maara ihe mere ejiri kwaso Daịna iko? Ị maara ihe mere ụmụnne Daịna ndị nwoke jiri gbusịa ndị Shekem niile? Ị maara ihe igbu mmadụ jiri jupụta n'ebe ahụ? Ọ bụ n'ihi na Jekọb emeghị ihe Chineke gwara ya ka o mee, nke bụrụ ka o soro Ịsọ laghachi n'obodo ha, kama o mere ihe nke aka ya ọsọ. Afọ 13 agafewo ugbu a kamgbe Chineke zutere Jekọb. Ahapụghịkwa Jekọb. Chineke ahapụghị ya. O mekwara ihe ọzọ maka ime ka Jekọb laghachi. Ya mere, tụgharịa n'akwụkwọ nsọ gị n'isi nke 35 ahịrị nke 2. Ọ sị, Chineke ewee sị Jekọb, bilie, rigoro Betel, biri n'ebe ahụ, meekwara Chineke ebe nchụaja n'ebe ahụ, bụ onye mere ka ị hụ ya anya mgbe ị na-agbapụ n'iru Ịsọ nwanne gị. Jekọb wee sị ụlọ ya, ọ sịkwa ndị niile ya na ha bi. Gwalezi anya, nke a bụ ihe dị mma Jekọb nwere ikwu ka ọ ghara iso na Ịsọ laghachi. Jekọb nwere ọtụtụ ihe ọ chịkọtaworo ugbu a nke gara eme ka ọ ghara inwere onwe ya ma ọ bụrụ na o soro Ịsọ laghachi. Lezie anya n'isi nke 35. Ọ sị, Jekọb wee sị ụlọ ya, ọ sịkwa ndị niile ya na ha bi, wezuga na ochi niile nke ndị ala ọzọ nke dị n'etiti unu, mee na onwe unu ka unu dị ọcha, gbanweekwa na uwe unu, ka anyị biliekwa rigoro Betel. M ga-emekwara Chineke ebe ịchụ aja n'ebe ahụ, bụ onye na-aza m n'ụbọchị ahụhụ m, wee nọnyere m n'ụzọ nke m chere. Ọ kwara n'iru ịkọ n'ebe. Ọ sị, a wee nye Jekọb chi niile nke ndị ala ọzọ nke dị n'aka ha, na mgbaaka niile nke dị na ntị ha. Jekọb wee zobe ha n'okpuru osisi tebrint nke dị nso Shekem.
ha wee bulie ije. Ụjọ nke Chineke wee dịkwasị obodo niile nke dị ha gburugburu. Ha achụghịkwa ụmụ ndị ikom Jekọb. Jekọb wee bịaruo Luz nke dị n'ala Kenan, nke ahụ bụ Betel, ya onwe ya na ndị niile ya na ha yikọrọ. O wee ebe ịchụ àjà n'ebe ahụ, kpọọ aha ebe ahụ El Betel. Nke a dị mmasị. Ugbu ọ na-abanye na mmekọrịta ya na Chineke. Ọ bụghị naanị mmekọrịta ya na ebe Chineke nọrọ, kama ya na Chineke n'onwe ya. Ọ bịa mere okpukpe ebe ahụ El Betel, nke bụ Chineke nke ụlọ Chineke. Ị hụrụ ya? Nke a bụ mmekọrịta dị omimi ka ọ na-agba mbọ ịbanye ugbu a ya na Chineke. O wee wuo ebe nchụàjà n'ebe ahụ, kpọkwa aha ya El Betel, n'ihi na Chineke zutere ya n'ebe ahụ mgbe ọ gbapụrụ site n'iru nwanne ya nwoke. Debora bụ nwaanyị nyere Rebeka aka na nwata wee nwa elie ya n'okpuru Betel, n'okpuru osisi ok. Ewekpa aha ya Alọmbakut. Chineke wee mee ka Jekọb hụ ya anya ọzọ mgbe o siri na Padan Aram bịa, ọ gọzie ya. Chineke wee sị ya, aha gị bụ Jekọb, agaghị akpọ aha gị Jekọb ọzọ, kama Izrel ga-abụ aha gị. O wee kpọọ aha ya Izrel. Chineke wee sị ya, mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị mmụọ ọmụmụ baakwa ụba. Mba na mkpọkọta mba ga-adị site na gị. Ndị eze ga-esikwa n'ukwu gị pụta. Ala nke m nyere Abraham na Isaac gị ka m ga-enye ya. Ọ bụkwa mkpụrụ gị ga-anọchi gị ka m ga-enye ala nke a. Chineke wee si n'ebe ọ nọ rigo n'ebe ọ kpanyere ya ụka. Jekọb wee guzo ogidi ọtọ n'ebe ahụ ebe ọ kpanyere ya ụka bụ ogidi nkume. Ọ wụsịa àjà ihe ọṅụṅụ n'elu ya, wụsakwa mmanụ n'elu ya. Jekọb wee kpọọ aha ebe ahụ ebe Chineke kpanyere ya ụka Betel. N'oge nke a, Jekọb biri ndụ dịka aha ya Israel. Ọ laghachikwa azụ ọzọ na ndụ nduhie aghụghọ ya ọzọ. Ọsụsụ Chineke agbanwe nwoke a n'ikpeazụ. Ọ bụ agadi nwoke onye ike gwụworo, na-enwekwa ihe dị n'ime ya. Ọ lụsowo Chineke ọgụ na ndụ ya niile. O guzogidewo Chineke. Ihe nke alụpụtakwara n'ikpeazụ bụ na Chineke meriwo ya. Jekọb akwụsịwokwa iguzogide ya. Echere m na anyị kwesịrị ịkwụsị n'ebe ahụ ka m kwuo ụfọdụ ihe nchọpụta. Na mbụ, tutu ihe nchọpụta m, ka m gwa gị ihe Jekọb kwuru na nchịkọta ndụ ya banyere ihe niile nke mere ya, n'ihi na o guzogidere Onyenwe anyị. Tụgharịa akwụkwọ nsọ gị n'akwụkwọ Jenesis isi 47. Ugbu a ihe ndị a apụtawo ihe nke ọma. Josef akpọtawo Jekọb n'Ijipt. Anyị ga-agụ malite n'ahịrị nke 7 ruo na nke 9. Lee anya nke ọma. Ọ sị, Josef wee mee ka Jekọb nna ya bata. O guzo ya n'iru Fero. Jekọb wee gọzie Fero. Fero wee sị ya, Jekọb, ụbọchị arọ ndụ gị dị ole? Jekọb wee sị Fero, ụbọchị arọ nke ọnọdụ ọbịa m niile dị 610. Ugbu a lee anya nke ọma. Ha dị ole na ole? Jọkwa njọ bụ ụbọchị arọ ndụ m. Ha erughịkwa ụbọchị arọ ndụ nke nna m ha n'ụbọchị ọbịa ha. Nke a bụ nkọwa dị ukwuu banyere ndụ mmadụ. Dịka ọ na-eleghachi anya azụ ugbu a, agbanwewo ya. Chineke emeriwo ya n'agha ma ọ nọ n'ọgwụgwụ nke ndụ ya. Fero wee jụọ ya, gwa m, afọ ole ka ị dị? Jekọb wee sị ya, adị m 130. Achọkwara m ịgwa gị na ahụwo m ihe ike n'ime ndụ m niile. Ihe mmụta ndị m nwere na ndụ Jekọb dị ike nye m. Dịka m kwuru, enwere obere ihe nke ndụ Jekọb n'ime anyị niile. Enwere otu mpaghara nke ndụ Jekọb nke anyị niile nwere n'otu n'otu. Enwere mkpebi dị ike nke onwe, ihe na-akpali anyị maka inwe ọganihu. Ma ọ bụrụ na ị ga-ekwu ya otu a, Jekọb na-akụzikwara m ihe mmụta 3. Achọkwara m ịhapụrụ gị ha. Anyị ga-emechikwa. Nke mbụ na mbụ, Chineke agaghị anapụ anyị ihe mgbu dị ugbu a ma ọ bụrụ na ihe ọ pụtara bụ uru ebighị ebi. Ị hụrụ ya? Chineke nwere mmasị n'otito nke ime mmụọ gị karịa n'obi aṅụrị nke na-adịghị anọgide. Oge ụfọdụ, n'ihi na anyị bi n'ọgbọ nke na-achọ ihe dị mfe, anyị na-eche na ihe niile Chineke chọrọ bụ ka anyị nwee ọganihu. Igewo ntị n'ekpere a na-ekpe n'ọtụtụ nzukọ taa. Chineke nye anyị ụbọchị ndị dị mma, nye anyị nzukọ dị mma, nye anyị ezinụlọ dị mma, nye anyị ihe niile nke aka anyị nwere ike inweta, ihe niile nke obi anyị chọrọ. Ekwela ka nsogbu ọbụla bịa na ndụ anyị. Duo anyị niile nke ọma. Chineke ekwela ka mmadụ ọbụla rịa ọrịa. Ana m ekwu, nke ahụ bụ ụzọ esiri zụọ anyị. Anyị na-eche na ihe kachasị mkpa na ndụ bụ ka anyị nwezuo mkpa anyị niile, nweta ego ga-ezuru anyị, ka e nwee nke ga-afọdụ mgbe a kwụsịrị ụgwọ niile. Ma Chineke adịghị ele ndụ anyị otu ahụ. Ihe m mụtara site na Jekọb bụ na Chineke nwere ike kwenye ihe ụfụ ka ọ bịa na ndụ anyị ugbu a, ma ọ bụrụ na ọ ga-enye anyị uru na-ebighị ebi. Mgbe ị lekwara n'ihe o mere Jekọb ka ọ gabiga maka ịkpọrọ ya rute n'ebe ọ chọrọ ka Jekọb rute, ana m aghọta na oge ụfọdụ anyị na-eguzogide ihe ndị Chineke na-eweta na ndụ anyị nke anyị chere na ha adịghị mma. N'oge niile Jekọb na Leban mekọrọ ihe, Chineke gbochiri Leban
ime ya ihe ọjọọ, ma o jiri Leban mee ka Jekọb hụ ihe dị ike ruo mgbe o fufere isi ya nakwa mgbe o sitere n'ebe ahụ pụta. Echekwara m ọ bụrụ na Jekọb bụrụ onye ọzụzụ atụrụ nwekwa Leban na nzukọ ya, ọ ga-anọrọ n'ikpere ya ekpere na-asị, onye nwe anyị, gịnị mere i jiri zite nwoke dị otu a n'ọgbakọ nke a? Chineke wee sị ya, akpọtara m ya n'ebe a maka ịkụziri gị otu ihe maọbụ ihe abụọ. Ọ dị gị mma ka anyị wezuga ihe niile na-agbakasị anyị arụ site na arụ anyị oge niile. Oge ụfọdụ Chineke na-etinye ihe mgbakasị arụ ndị a na ndụ anyị ka o wee mee ka anyị dị nsọ. Chineke maara ọ bụ ya nọ n'isi itinye ihe mgbakasị arụ na ndụ anyị, ọ bụghị anyị ga-emere mmadụ ọbụla nke ahụ. Ma achọpụtara m na Chineke adịghị ewezuga ihe mgbu ndị dị ugbu a, ma ọ bụrụ na nke ahụ ga-ewetara anyị uru n'oge dị ebighị ebi. Nke abụọ, Chineke ga-anọgidesi ike mgbe ike gwụrụ anyị n'ebe onwe anyị nakwa Chineke nọ. Ahụrụ m ahịrị ahụ n'anya nke dị n'akwụkwọ ndị Filipaị isi mbụ ahịrị nke isi. Ọ sịrị, ebe m tụkwasịworo obi m n'otu ihe nke a, na onye malitere ịlụ ezi ọlụ n'ime unu ga-alụzu ya ruo ụbọchị Jizọs Kraịst. Ị hụrụ ya, ihe ọbụla nke Chineke malitere ọ gaghị elụchasị ya. Ogologo ntachi obi nke ndị nsọ, nke bụ otu n'ime ihe ejiri mara nke ndị nzukọ ndị kwenyere na Kraịst. Ọ na-amasị m dịka ị na-agụ akwụkwọ nsọ mgbe anyị mụsịrị nke nta dịka anyị meworo nwoke a nke bụ Jekọb, nke bụrụ mmadụ a na-ahụghị n'anya. Ị mara ka Chineke jiri kọwaa onwe ya n'ụfọdụ ebe n'akwụkwọ nsọ. Kee ntị ugbu a, nke a gọziri obi m. Chineke kọwara onwe ya n'ebe abụọ na Abụọ ọma isi 21 nakwa n'akwụkwọ Aịzaya isi 41. Chineke kpọrọ onwe ya chi nke Jekọb. Ọ sị, abụ m chi nke Jekọb. N'akwụkwọ Malakaị isi mbụ ahịrị nke 3 anyị na-agụ maka olu nke Chineke. Ọ sị, Jekọb ka m hụrụ n'anya. Ụmụnne m na ụmụnna m, ike adịghị agwụ Chineke. Ike agaghị agwụ Chineke n'ebe ị nọ. Ị nwere ike na-agbara ya ọsọ, ị nwere ike na-eme ihe nke gị n'ụzọ dị iche site n'ihe Chineke chọrọ. Ị nwere ike na-echesi, ike m agwụwo m, ike m agwụwokwa mmadụ niile ọzọ ndị nọ m gburugburu. Ike agwụkwa Chineke n'ebe m nọ. Ọ bụghị eziokwu, ezi enyi m. Ike agwụbeghị Chineke. Ọ ga-esipụ ike nke eluigwe n'ebe ị nọ ruo mgbe ọ ga-adọrọ ụkwụ gị banye n'ọnụ ụzọ ámá nke mara mma. Chineke bụ chi nke nwere ogologo ntachi obi. Mgbe ị lere ya anya ka ọ na-enwe ogologo ntachi obi n'ebe Jekọb nọ, bụ mmadụ onye gọnarịrị amara Chineke na ndụ ya site n'otu oge ruo n'oge ọzọ. Hụkwa ya ka ọ na-achụso nwoke ahụ nke ọ hụrụ n'anya n'afọ ndị ahụ niile, ruokwa mgbe ọ dọtara ya maka ebumnobi nke onwe ya. Mgbe ahụ ị ga-aghọta ka Chineke si nwee ogologo ntachi obi. Otu onye edewo na Chineke na-ewedo onwe ya ala imekọrịta ihe ya na ndị kachasị dị nta n'etiti anyị. Ọ bụ ezie na Jekọb biri ogologo ndụ, ọ bụrụ nwoke tozuru oke, onye nwere ogologo oge maka ịhazi ụkpụrụ ndụ. N'ọgbọ anyị gara asị, o mewe oke agadi ruo na onweghịkwa ike ịgbanwe. Adịghị amụ aka ekpe na nka. Enwere ike ichefukwa ihe banyere agadi nwoke ahụ bụ Jekọb. Ọ nọsiwo ike n'ụzọ nke aka ya. Ị maara, enwere eziokwu dị ukwuu na nke ahụ. Enwe ụfọdụ ihe ọmụmụ ndị emere banyere ndị okenye bịakwutere Kraịst dịka onye nzọpụta. Ha adịghị ọtụtụ oge, ihe karịrị n'ọnụọgụgụ ka a na-azọpụta mgbe ha na-akarịbeghị 30. N'ezie, enweghị ọtụtụ ndị agadi ndị e dekọrọ anyị n'akwụkwọ nsọ na-abịakwutere Kraịst na agadi. Ha kawo mkpụrụ n'ụzọ nke ha. Ha amụwo ibi ndụ n'otu ụzọ. Ma ị chere na nke ahụ ga-akwụsị Chineke? Ọ dịghị akwụsị ya. Chineke pụrụ ịzọpụta agadi ọbụla nke ọ chọrọ ịzọpụta. Chineke pụkwara ịgbanwe agadi ọbụla nke ọ chọrọ ịgbanwe. Eleghị anya imewe agadi na-asịkwa, emewo m isi ike na ndụ m niile. Echere m na m ga-anọ n'isi ike laa n'ala ile. Ọ bụ naanị ma ọ bụrụ na ị chọrọ ka ọ dị otu a, n'ihi na Chineke chọrọ ka ị bụrụ onye jupụtara na amara. Ọ ga-emekwa nke ahụ ma ọ bụrụ na ị ga-enye onwe gị n'odudu nke ya na ndụ gị. Ndị ọmụmụ ihe banyere ka mmadụ ji eche echiche gara asị na oge agafewo onye Jekọb na ọ pụghịkwa ịgbanwe. Ma Chineke anọghị na mkpọrọ banyere iwu nke ya maka ụzọ echiche nke ya onwe ya. Ike anyị adịghị agwụkwa ya, ọbụnadị mgbe ike onwe anyị gwụrụ anyị. Ugbu a ka m kwuo nke atọ nakwa nke ikpeazụ. Ihe ka Chineke mkpa na ndụ gị agụnyeghị ụdị nwapụta Jekọb. Biko aghọtala okwu m ka ọ bụrụ na ị kwesịrị ịdị ka Jekọb, ka Chineke nwee ike ịchụso gị na ndụ gị site na mmejọ ihe gị niile ruo n'ikpeazụ mgbe ị mewere agadi, mgbe ike gwụkwara gị. Ọ na-ekwa gị nwapụta dịka nke Jekọb nwere na Peniel, meekwa ka ị nwee ọnya ruo mgbe ike gwụsịrị gị. Nke ahụ abụghị uche Chineke banyere ndụ gị. N'ezie, kwenyere m na otu n'ime ihe ndị karịsịrị mma Chineke mere bụ inye anyị akwụkwọ nsọ. Ị hụrụ ya, otu n'ime ihe ndị dịkarịsịkwara mma mgbe o nyere anyị akwụkwọ nsọ bụ itinye Jekọb na Josef n'ime ya,
ka anyị wee hụ ha abụọ. Ka m gosi gị ihe m na-ekwu. Chineke gwara Jekọb na mmalite nke ndụ ya, enwere m ụkpụrụ dị ukwuu nye gị, ma ọ bụrụ na ị ga-enwe ndidi chere m, aga m emezu ya. Jekọb sịrị, Chineke, apụghị m iche, aga m eme ya n'onwe m. Site na nke a, o mere ka ngọzi Chineke nye ndụ ya nọtee aka site n'ogologo ndụ nke jupụtara na nnupụ isi nakwa ihe niile Jekọb mere. Wezugara ngọzi Chineke site n'ebe ọ nọ, ruekwa mgbe Chineke were aka ya dọrọ Jekọb n'ikpeazụ, gbanweekwa ya, ma Jekọb gabigara ọtụtụ ihe ike. Mana Chineke gwara Josef site na nrọ ya sị, Josef, ị ga-achị achị, ezinụlọ ị ga-akpọkwa isi ala nye gị. Enwere ụkpụrụ dị ukwuu nke m nwere nye ndụ gị. Enwere ụkpụrụ dị ukwuu nye gị Josef. Lekwa ihe Josef mere. Ihe ọzọ anyị maara bụ na ọ nọ n'ime olulu n'ọzara. Ọ na-asịkwa, onye nwe m, nke ọ bụ ụkpụrụ gị? Kedu ka nke a si alụ ọlụ? Onye nwe m, ịdị ukwuu n'ebe a n'ime olulu amụma. Onye nwe m, ị sịrị na ị nwere ụkpụrụ, nsogbu adịghị. Ọ bụrụ na ị nwere ụkpụrụ nye ndụ m, aga m echere, aga m atụkwasị gị obi. Haleluya! N'ezie, ọ gara n'iru ikwesị ntụkwasị obi. O nwere ndidi ma cherekwa ruo oge Chineke. Ọ dịghịkwa ka Jekọb, onye chọrọ iji aka ya tụsie ndụ ya. Ọ gbalịghị ime ya n'onwe ya. Ndị enyi m, enwere ụzọ abụọ. Enwere ụzọ nke Jekọb, enwekwara ụzọ nke Josef. Aga m achọ ịgba gị ume. Ụzọ kachasị mma nke m maara bụ ime ya n'ụzọ nke Josef. Chineke nọ n'isi nhazi ihe niile. Ọ maara ihe kachasị mma nye gị. Jee n'ikpere gị n'iru ya, jụọkwa ya ihe ọ chọrọ ka ị mee, meekwa ya site na amara ya. Ọ ga-akwanyekwara ndụ gị ugwu. Ka onye nwe m gosi unu dịka unu na-etinye okwu ndị a n'ọlụ n'aha Jizọs. Amen. Ka ngọzi na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Chetakwa na nna anyị bi n'eluigwe siri n'oche eze ya wee lọdata n'ime ụwa ka o wee gosi anyị ụzọ ndụ ebighị ebi. Nke a bụ oziọma dị na Kraịst Jizọs. Ma ọ bụrụ na ị nabatabeghị oziọma a, ma ị chọrọ ime ya ugbu a, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka amara na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.